Igbo bụ Igbo, ekene m unu. Ekele m nwoke, kene nwaanyị, kene okenye, kene nwata. Asị m ka ụbọchị tata mara anyị mma, ọ dị nwoke mma ka ọ dị nwaanyị na mma. Nwa mmadụ emegbukwana nwa mmụọ, nwa mmụọ emegbukwana nwa mmadụ. Aka m kwa ọnụ nwoke Nnaemeka Ilo Elunachi riwe akụ. Tata achọrọ m ikwu okwu gbasara ịgọ ọfọ, maka na ịgọ ọfọ bụ otu njirimara ndị Igbo. O nwere njirimara ndị Igbo dịgasị iche iche. For example, ịtụ ilu, ịgọ mmụọ, ịgọ ọjị. Enwere ọtụtụ ihe eji mara ndị Igbo, mana tata achọrọ m ikwu maka ịgọ ọfọ. Gịnị bụ ịgọ ọfọ? Ịgọ ọfọ bụ ikwubi okwu. N'oyibo, declaration of words, commanding of words. Ikwubi okwu, ọ ya bụ ịgọ ọfọ. As simple as that. Ịghọtago? So, ihe eji mara onye Igbo bụ ịgọ ọfọ. Onye Igbo tụta ụra ụtụtụ, ịsacha ya, ịsacha aka, ịgọba ọfọ. Ịgọzibe onwe gị, gọzibe ụmụ gị, ma ọ bụ n'ịlụgo nwaanyị, gọzibe ndị agbata obi, your neighbors. Ebe a na-anụ nwaanyị, dịka ebe a na-agba nkwụ nwaanyị, dịka nwoke bịara ịnụta nwaanyị, ọfọ ka nna nke nwaanyị ya agọrọ ya na nwunye, ya na di ya. Dịka na nwoke bịara ịnụta nwaanyị, nna nke nwaanyị bụ ọfọ ka ọ ya agọ. Jikọọ gị na nwunye gị ọnụ, gọọrọ unu ọfọ. For example, unu ga-amụta ọmụmụ nwoke, mụta ọmụmụ nwaanyị, ọ unu ga-amụta nwoke, mụta nwaanyị, ọ ịgọ ọfọ. Unu ga-ebi n'udo, ịgọ ọfọ, declaring words. Ma ebe a na-emegasị mmemme dị iche iche, ma ebe a na-eri ji ọfụrụ, ebe a na-agba ọfara, ọfọ ka a na-agọ. It's very simple. Ọfọ bụ ikwubi okwu, commanding of word, declaration of word. Now, o nwere ihe dị iche ịgọ ọfọ na ikpe ekpere. Maka ụfọdụ ga-asị gị na ịgọ ọfọ na ikpe ekpere bụ ofu ihe, mana ọ bụghị ofu ihe. I want to tell you, achọrọ m ịgwa gị ihe dị iche na ịgọ ọfọ na ikpe ekpere. Gekwe ntị. Onye na-ekpe ekpere bụ onye na-ayọ ayịyọ, you're a beggar. Mana onye na-agọ ọfọ, maka na anyị bụ ọkara mmadụ, ọkara mmụọ, anyị kwuo okwu, ọ na-abịa na mmezu. Ihe ọbụla iji ọnụ gị kwuo, maka na Igbo si na onye kwe chi ya ekwe. Ike dị n'okwu ọnụ. Ịghọtago? So anyị ji ọnụ ekwubi okwu, anyị ji ọnụ aga ọfọ. Onye na-ekpe ekpere bụ onye na-ayọ ayịyọ. For example, ije n'ụlọ ụka, ekpere ka ha na-ekpe. Onye na-ekpe ekpere na ise ebe ka ọ na-ayọ ayịyọ. Iji maatụ, Mother Mary yọrọ anyị ayịyọ. St. Michael, St. Peter mere anyị ebere. St. Bartholomew yọrọ anyị ayịyọ. Nne anyị bụ Mary yọrọ anyị ayịyọ. Ifugo na ekpere ka ha na-ekpe. Onye na-ekpe ekpere na-eme gịnị? Na-ayọ ayịyọ. Onye na-ekpe ekpere isi bega. Mana onye na-aga ọfọ, Igbo adịghị ekpe ekpere, Igbo na-aga ọfọ. Ịghọtago? Mgbe ndị Igbo bidoro kpewe ekpere bụ mgbe ụka batara. Ndị Igbo hapụzie ịga ọfọ, kpezie ekpere, na-ayọzi ayịyọ. Nna biko, ekwekwana ka ihere mee m. Nna m, Olisa bi n'igwe, gbuo ndị iro m. Olisa bi n'igwe, ekwekwana ka nke a mee m, ekwekwana ka nke a mee m. Ihe a bụ ikpe ekpere, ị na-ayọ ayịyọ. Mana onye na-aga ọfọ, ezigbo onye Igbo, Igbo bụ Igbo adịghị ekpe ekpere. Onye Igbo na-aga ọfọ. Maka na anyị bụ ọkara mmadụ, ọkara mmụọ. Onye Igbo na-eme gịnị? Onye Igbo bụ onye Igbo na-aga ọfọ. Ị na-ekwubi okwu. Gịnị bụ ịga ọfọ? For example, listen. Ịga ọfọ bụ, ịga ọfọ bụ na ọ ga-adịrịrị m na mma na m ama nwụọ ọnwụ ihere. M ga-adị ndụ ka nka chaa isi awụ, jiri mkpọ wee gaa. M ga-adị ndụ wee hụ ụmụ ọfọ ka ị na-agụ.
ịda ya ayịyọ yo declare ị na-ekwu okwu ị na-ekwubi okwu ya bụ ịga ọfọ. Mgbuo n'ihu ka mgbute ihe ọma, mgbuo n'azụ ka mgbute ihe ọma, mgbuo aka nri na aka ekpe mgbute ihe ọma, ị na-aga ọfọ. Onye ọbụla si na ndụ m dị adịrị ya na mma, ya ma gịnị, ya jiri ana zere mmiri, ọfọ ka ị na-agụ. M ga na-eje eje na-abata, ọ na-eme n'ihu anọrọ m n'azụ, ọ na-eme n'azụ anọrọ m n'ihu, ọ na-eme n'ihu n'azụ anọrọ m n'etiti ghọọ ikuku. Ị na-aga ọfọ, ịda ya ayịyọ. Mana ndị ka ụka bataziri Igbo a na-azị aga ọfọ, Igbo na-ekpezi ekpere. Mother Mary yọrọ ya ayịyọ, nke a yọrọ ya ayịyọ. So ifo na onwe ihe dị iche ikpe ekpere na ihe ayịyọ na ikpe ekpere na ịga ọfọ, ihe dị iche dị. Ezigbo onye Igbo ada ekpe ekpere, ezigbo onye Igbo na-aga ọfọ. Ị na-ekwubi okwu, you are declaring words, ị na-ekwu okwu ka isi chọọ. Maka asị na onye ekwe, chi eme gịnị, chi ekwe. That is just it. That's just like I said. O nwere ọtụtụ ihe eji mara ndị Igbo. Ịga ọfọ, ịtụ ilu, ịgọ mmụọ. Maka na onye ọbụla bụ Igbo as of old, onye ọbụla bụ onye Igbo na-agọ mmụọ. O nwere ọtụtụ ihe eji mara ndị Igbo. Mana ọ ka ụbọchị na-agawanye ka chi na-efo, anyị na-atụpụta ya na nwantị ịghọtago. So mana mara na this video na ịga ọfọ na ikpe ekpere abụghị ofu ihe. Igbo na-aga ọfọ, Igbo ada ekpe ekpere. Ekenekwe m unu. Ya dị nwoke mmadụ na nwaanyị na mma, ihe akwapụ ihe nwe asị m na ihe ọbụla ị na-eme na ọ ga-abara gị, ọ ga-adịrị gị na mma. Gị bụ onye Igbo, gị nwa na-ekiri m, echezokwana na anyị nọ na YouTube channel. Ọ bụ na ihe gbasara Igbo na-amasị gị, go to our YouTube channel and subscribe and be part of our audience. Ka anyị na-amụta na-akpakọrị nkata. Ọkwa na ị nwere your own comment, gaa na comment section, contribute and make your own comment. Share this video, like and follow our Facebook page. Subscribe to our YouTube channel and turn on your notification button on. Be part of our audience. I thank you all. Ekene m unu si ka ọ dịkwara unu na mma. Aka m bụkwa Nnaemeka Ilelinachi, aka Ribakụ Tapa Akụ. Ka ọ dị. Mixin.